ndị nchọ igosi vidio a bụ most especially ndị ngodi na nwunye. Ka ihe menji wee chi igosifa vidio a bụ na my senior brother kpọọ mụ wee sị m na ọ nọ na nlọ. One woman wee bịakwute ya wee sị ya gwa m ka m kwuo maka vidio nchọ ikwu na ọ ya aka m mma n'ọnụ. Ore ka m na-apịa ya. So my senior brother wee kpọọ m sị m bịa m wee bịa. Ọ sị m na one woman bịakwute ya na nlọ wee sị ya gwa mụ gwa ọra ihe socha eme all those kidney problem. Eziokwu ka m na-agwa ya, ije n'ụlọ ọgwụ ịma na ife mebe gị fọd ka ọ dị onye anyị na-adị enwe kidney problem ịma nwotu ya na-ekwu ije n'ụlọ ọgwụ 15-10 years bụ ihe na-ayazi kidney problem kịta and fa na-anwụ steady. Ngwa vidio kidney problem nji na-epost bere post isi ka ihe na-eme na be anyị and ọ bụ na ihe echeta oge tela aka efu na kidney problem cancer liver Sunday na-aya bụ ya ndị big man ịghọtago oge afọ na oge agha pen mpe n'ogbe anọkọtasị na mmadụ nwere kansa n'obi na Lagos. Ọ bụ na ya amụ isebe afọ ka ihe na-ekwu na-ata amụ kịta ichekie efu na ndị na-aya kidney problem oge afọ bụ ndị big man ndị nọ Lagos. Ama nnọkọta ifu na mmadụ na-aya kidney problem maọbụ cancer liver na Anambra ma ọ n'Enugu ọ na-agbanye mana kịta ihe afọ family na-enwelọ 10,000 a na-aya kidney problem, a na-aya cancer liver, a na-aya kasị ụmụ nka ọya a na-ada ayavu ọya ka si na ọka ngwa gị fọ ndị a na-adị na-agba mụọ nwa ebido nye bịa milk all those milk a na-ele milk nwanụ ihe enye ka tia milk nwa oluo 5 years asị na ọka ọ wee too ọfụma na ndị ọcha ede gị ya. There is nothing good ya anọkọta si n'aka ndị ọcha na-abịa Afrịka weli ya oirapịa fasị na ndị ọcha ede gị ede ma ndị ya dapụta esetisi tin kọpụ nwa fa na-anwụ my son na-anwụ ajọ nri nwa ife niile anụ nwa nwere repercussion maka na ihe ọbụla bụ preservative that chemical eji wee mee ya wee bụrụ preservative na-arụ anyị ka ihe niile a na-atana. Oh my God, ke ka m esi sụọ ya n'oyibo kịta as in ihe niile a agbakọlịsịa ife we are the final consumer now. Our body is the final consumer na-arụ anyị ka ihe niile nwanna o ya mere ebido n'ụmụazị ihe ọbụla bụ preservative is not good. Well ya o irapịa rapụ nọ ndị ọcha mee ya oge a na-adị na-enye anyị dawa fio beans oge a na-akwọ soya beans enye ụmụazị ụmụ ọya na-aya ọ na-anya dị agwasi ike nwa ya ma adị na-elikarị nri outside maka spicy onye ọbụla ya anwụkwa mana ka ya na-aya wee nwụọ. Ọ bụrụ gịnị ihe anyị na-eli ma ọ dozi ndomi ma ọ dozi drink ihe niile abụsị fake. Ọ Chukwu na-azọ mmadụ n'obodo a yes ọ starch ka eji emesi ife niile afọ mana ife ị na-esilu di gị maka ndụ ya ọ ka mma na asị na nri ya tọrọ ụtọ karịa na iwunye ya spicy. Ọ na-egbu ma amụ nwoke yes ọ na-egbu vein amụ nwoke fiales ọ ka ihe abakwa gị nwee mụbakwuo amụ ka ihe mmele unu ebe a n'ụwa smali ngwa bịa si ebe a gafere na maazịkwa m na-ekwu okwu onye ọbụla na-anwụ ọnwụ ma ihe dị serious ma ihe na-adịrọ serious ka ihe ji si kote biko ọ na-ekwu ihe na-ekwu bụ nothing but fat ka anyị malụ na ihe anyị na-eli mana onye ahụ kwuli ya kịta sọ ndị ya aka ntam bụ women ọsọ ụmụ nwaanyị bie ya aka ntam na vida maka ọfa ka a na-aya bebilapụ ya gịnị ọrịa ka mmachi na ya na-enye ụmụ ya ọ bụ na ijiri ego iji egote ya biko ịrapụ akpasịkwana m iwe mpacha amaka ihe mego ihe dị gị na-apịa gị bụ ore. It take only a wise word ịkpọta ya gwa ya n'ọkpa ka pizza mma ọ sị mana ọ bụrụ na igonyere ya nwaanyị ọ sị na ijila ego na ịdị loka ịghọta ife a
ọba ya kanye gị fe na-arụ karịa ihe pizza na-enye ya sị ọkwa m na pizza adịrọ mma anọkọtakwa atachala ya once in a while ịghọtago mana ọ bụla ife eji ya mee ndị ọcha anyị na-enyomi ije na USA aka nwee highest population of obesity na USA ife elite onwe rapid growth efu mmadụ ọ ga-adị mkpa iwe ya ofu aka awụọ ịmụọ nwa kwụọ soya beans kwụọ akamụ ihe a bụ nri ndị Afrịka ya mere eji agbakarị Afrịka middle fielder na football asị na onye amaba ịghọtago fa na-enwe ume onye aka ekele Afrịka fụtafadị mana ibido n'ụmụazị nyebe nwa preservative food ụmụnne a can food can bịa asị gị na made in USA na-eme import ọnọ 6 months ife na 6 months eli ọ bụrụzia gịnị bụ ife afọ ya mee mkpụrụ osisi na 3 days 4 days ọsawa den abịa ụlọ kemikal eji wee mee ya ka ọ nọte aka den ịpụta ilie dị kemikal ebido n'ụmụazị Libya oge liva gị na-enwebeghị ume we are the final consumer ọmụsịrị oyibo ahụ nwere onye ọzọ so ya ka nsị na ọka ngwu nta ụmụnne niile afọ na-ego ụmụnne niile a ma ụmụ spice ya were ogiri sie nri ma ụmụ ihe magi white odostin lapia maka ndụ ka ịmala ihe na-aya aya den unu ebido n'ụmụazị na-enye nwa all those nonsense food gbụọ akamụ nye nwa were akamụ nye ya ibi na onwe ka ọ ya dị sef nsi ụmụazị ụmụnwaanyị si awazi na fa pampas all those chemical pampas ya na-eme awazi na fia ịchọ iwe afọ ọja ịchọ iwe afọ naptin most especially ụmụnwaanyị dị n'inwe ike ịwa ụmụ nwoke pampas ụmụazị maka ịma na arụ nwaanyị yele oye enwe ike ịwa ụmụazị nwoke pampas biko ana m aya ụmụ nwaanyị niile biko ọzọ kịta ijesibelu dị gị ọnwụ ijesibe ọnwụ si adadilapa ihe ọrụ ihe a ka mmechukwu Emeka na-enye ụmụ ya efuru na ehigoti atịrị nataba nye nwa ala nye ala anyị na ndị ọcha abụrụ ofu sọm ndị ọcha anyị na-eche na fani afa anọrịa Afrịka anyị kafa nwee IQ nọ na fana anyị n'elu a design the system ị na-ewu ebu na imesịa na ihe n'idi fa n'ụlọ ọgwụ enwetaghị ya na inwe master degree ma physiology degree ife na-agwa ebukoso ịchọ ichepụta ya wụsị a narị na-azụ nene ya ifura kompasị anyị egibore ịgba ya drọn steli inwe ahụ jụ ya ajụ m ejụọ m